Daalụ gị bụ onye ọma njem ọnụ. Ọ ka bụkwa ihe omume anyị Ojemba. Aha m bụ Chukwunonso Ohizu. Nke taa anyị ga-akụziri gị ka esi eme ite. Ihe nji buru ite a n'aka bụ ikekwa ụfọdụ amaghị ihe bụ ite. Ọ ite dị ya. Ite dị n'iche n'iche. Ihe eji akpụ ite bụ aja ụrọ. Ihe ndị Igbo jikwa ite eme dịgasị n'iche n'iche. Nke a kịta awụ ite ofe. Nke awụ efere ofe. Ọkụ nke eji ekupụta ya ekupụta. Ọ bụrụ na ị sonyere anyị taa, ị ga-amụta ihe pụrụ iche. Anyị ga-egosi gị ka ị ga-esi wee bido n'aja wee mewe aja ụrọ o were ghọọ ite. Mgbe gboo, o nweghị ihe dị ka ụmụ efere ndị a si ofesi ndị be anyị ji eri nri. Ugbu a, ọ ụdịrị ite a ka ndị be anyị ji eri nri wee megasị ihe ha mere. Mgbe mbụ ahụ, efere ndị a eji eme ihe ugbu a abụghị ya ka ndị nna nna anyị ha na-eji. Enwere nke eji eku mmiri, enwere ndị buru ibu, nwee ndị pere mpe, nwee ndị eji esu ose. Unu sonye anyị taa, unu amara ihe dị n'ime ite. Ihe eji ekwu maka Ojemba bụ na Ojemba dị iche. Ojemba na-egosi gị ihe dị n'ime ihe. Anyị na-adọwara gị okwu agba, kere gị ya ka anụ ewu ebunyere ụmụnna, tọsara gị ya ka isi azụ ebunyere ụmụaka. Ebe anyị nọ ihe a bụ Ikemu Nkwọ nke dị n'isi ụzọ Local Gọọmenti n'Enugu Steeti. Sonyere anyị, ihe ị ga-amụta taa ebuka. Metụkwala aka na onyonyo gị. Daalụ. Daalụ gị bụ onye ọma njem ọnụ. Anyị ka nọkwa na ka esi eme ite. Mama biko, ihe a na ka ihe ọ pụtara? Ọ pụtara ihe eji eme ite, ihe eji eme ihe gaji ejicha afọ. Ejije afọ. Ite a ị na-akọpụta, a ga-etinye ya na nke eji eme ite? A na-achọ nke eji eme ite. Ka ihe ọ na-arụ na ya? Ọ na-eme ya ka o sie ike. Ka o sie ike. Ndị be anyị na-anụla na ya. Nke a wụ mgba ka a na-akpọ ya. Ihe a wụ ite gbawara agbawa ma ọ bụ ite gara ịdị mma. Akụrụ ya, akụrie ya, wee tinye ya n'aja ụrọ o were sie ike. Ihe a na-akpọ ya bụ mgba. Sonyere anyị.
nnọọ ifugo n'ebe a kpụrụ ite a gbara ya n'anwụ ka ọ wee kpọọ tupu akpụtọpụ olu ya na ọnụ ya. Sonyere anyị. Ma mgbe ị na-akpọpụta ọnya ya bịa ọ dị ka gasị na ị na-arọ ya arụ. Ndị ọma eji eme ọnụ na-ahụlanụ ọrụ anyị erie n'ike.
unu afụgonu ụrụ anyị aghọọla ite. Ugbu a ọ na-egbu ya aka n'olu. Ugbu a ọ na-eyi ya awa. Anyị ka nọkwa na ka esi akpụ ite. Ugbu a ịhụlanụ aja ụrọ anyị aghọọla ite. Emeela ihe dị iche iche, mana ọ ga-adị m mma ma ka o si n'ọnụ onye mere ya were pụta. Mama, biko gwakena anyị afa gị. Aha m bụ Mata Okpe. Mata Okpe. Ọ dị mma maka ihe ibere n'ite a ọ tụrụ m n'anya ikwu eziokwu. Ihe na-eme doro gị anya. Mụ onye ebee ka ị bụ? Onye Ikem. Iwe onye Ikem Nkwọ. Ọ dị mma, daalụ, Chukwu gọzie gị. Nnọọ, dịka unu si afụ, anyị ka nọkwa n'ihe ime ite. Kịta agbachala ite a n'anwụ. Unu hụrụ n'usoro niile esoro were nweta ite a ọ dị otu a. Ugbu a na-achọ ka etinye ite anyị n'ọkụ ka o wee sie ike. Sonyere na anyị, unu ga-amụta ihe dị mkpa. Daalụ. Nnọọ onye ọma njem ọnụ, ịhụlanị ya, ite anyị adịla. Ugbu a ọ dị ọkụ, anyị agaghị emetụ nwu ya aka. Ọ dịghị ofechaa, ma nọọ ndidi. Ị ga-enwe ndidi ma ọ bụrụ na ị chọọ imepụta ite. Ama m na ị mụtara ihe na nke taa. Na-esonyere anyị n'Ojemba. Daalụ.